gị. Enwere m aṅụrị oge nụrụ ka ha na-ekwu sị, anyị jee n'ụlọ Chukwu, ụlọ Chineke nna m, ụlọ Chukwu. Ụlọ Chineke nna m, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi, n'ịhụnanya nke Chukwu Nna, n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye, dịrị unu niile. Ụmụnne nna Kristi, oto dị Jesu, Happy New Year. Mana mbụ onye ji teta ọ bụla ụtụtụ ya. Anyị na-asị ndị natara anata nnọọ, na-ekpekwa ekpere nke esi onwe ndị ka nọ n'ụzọ ije ka Chineke dunata na n'udo na ọṅụ na-enwere nsogbu ọbụla site na Kristi onye nwe anyị. Taata bụ ụka nke ịtọ n'oge na-adaba n'emume ọbụla, dịka omenala Pope Francis dobere since 2019 Septemba 30. O dobere ụka taata ka ọ bụrụ ụka nji wee na-atụgharị uche maka ozi ọma, Sunday of the Word of God. Anyị na-ayọ Chineke site na mmemme nke ụbọchị taata ka agụụ mmasị na-agụ akwụkwọ nsọ na-agụ anyị, mekwazị ka anyị site na ị na-agụ akwụkwọ nsọ na-enweta mgbanwe na ndụ anyị, na-enwetakwazi amara na ngọzi Chineke. Anyị na-achụ aja misa maka ezumike mkpụrụ obi Emmanuel Okeke, na-ayọkwazi odudu na nchekwaba Chineke n'isi Chibụzọ Nweke na ezinụlọ ya. Na-ayọkwazi ya maka ncheta ọmụmụ nke Leditina Nnadi, dịka Tony Nnadi na ezinụlọ si wee yọọ ya. Ka anyị natazi isi atiezi mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghara elogha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Dịrị mmadụ ihe ha na-asọ Chukwu, Chukwu, anyị etozi, anyị ekpere gị, anyị doge ebube, doge ebube. Anyị ekele gị n'igwe ebube gị, o sebụrụ ụwa Chukwu ezike n'igwe, nke Chukwu eke nwa nke Nna, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere,
nọ n'aka nri nna, mere anyị ebere, n'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ dị nwenu, nsọ gị eso kachasị dị elu, erere m nsọ. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, ịhụnanya ị na-enye karịrị ihe niile na-agụ mmadụ agụụ, maka na ị karịrị obi mmadụ. Biko duzie echiche ọbụla na mbọ ọbụla anyị na-agba na ndụ, mee ka oke mmehie na-adịghị ike anyị ghara ikpuchi anyị anya, ka ha ghara igbochi anyị n'ihu otito gị. Site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jona. Okwu onye nwe anyị bịakwutere Jona nke ugboro abụọ, sị, bilie gaa nnukwu obodo ahụ bụ Nineve, zie ha ozi a m ga-ezi gị. Jona ewee kwado gawa Nineve dịka onye nwe anyị si gwa ya. Nineve bụ nnukwu obodo buru oke ibu. Ọ na-ewe abalị 3 ịgafe ya. Jona bidoro njem o ji agafe nnukwu obodo ahụ. Ọ gaala ije otu ụbọchị, na-ekwu sị, sọ 10 ụbọchị ka ọ fọrọ tupu ala Nineve n'iyi. Ndị Nineve wee kwere na Chineke. Ha kara na onye ọbụla ga-ebu ọnụ bịakwa yiri uwe mkpe, ma onye ukwu ma onye nta. Mgbe Chineke hụrụ ihe ha mere n'ịtụgharị n'ụzọ ọjọọ ha, ihe ahụ ọ bara na mba ga-eme ha ewee wute ya n'obi nke ukwuu, o mekwaghị ha ihe ahụ. Okwu nke ose bụ ụwa. Biko onye nwe anyị, kụziere m ụzọ gị. Biko onye nwe anyị, kụziere m ụzọ gị. Biko onye nwe m, mee ka m mara ụzọ gị. Kụziere m okporo ụzọ gị. Duziwe m n'eziokwu gị. Kụzikwara m, n'ihi na ị bụ Chineke na onye nzọpụta m. Biko onye nwe anyị, kụziere m ụzọ gị. Onye nwe anyị, cheta na nnukwu obi ebere na obi ọma gị bidoro na mbụ. Onye nwe anyị, were obi ọma gị cheta m n'ihi na ị dị mma. Biko onye nwe anyị, kụziere m ụzọ gị. Onye nwe anyị dị mma, bịakwa kwụba aka ya ọtọ. Otu a ka o si egosi m ndị njọ ụzọ. Ọ na-edute ndị umeala na ezi omume, bịakwa na-akụziri ha ụzọ ya.
biko Onyenwe anyị ụzọ gị. Biko Onyenwe anyị kụziere m ụzọ gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Kọrint. Ụmụnna m, isiokwu mbụ nke a, oge fọdụrụ anyị dị mkpụmkpụ. Bido ugbu a gawa, ndị ji nwanyị ha biri ka ndị na-alụghị nwunye. Ndị na-akwa akwa ha nọdụ ka ha akwaghị akwa. Ndị na-aṅụrị ọṅụ ha nọdụ ka ha aṅụrịghị. Ndị na-azụ ahịa ha biri dịka ọ bụghị ha nwe ihe ha zụtara. Ndị na-agbaso akụ na ụba na ihe ụtọ nke ụwa nke a, ha gafere oke n'ihe ha ji ihe nke ụwa eme. N'ihi na ọdịdị ụwa nke anyị nọ n'ime ya agaghị agafere. Okwu nke ose bụrụ ụwa. Alaeze Chineke dịkwa nso. Chegharịanụ, kwerenụ n'ozi ọma. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Mak dere. Otito dịrị gị, dị nwela. Ma mgbe etinyesịrị Jọn n'ụlọ mkpọrọ, Jesu bịara na Galili na-ekwusa ozi ọma Chineke sị, oge ezuola, ọchịchị Chineke dịkwa nso, chegharịanụ, kwerenụ n'ozi ọma. Mgbe ọ na-aga n'ụzọ osimiri Galili, ọ hụrụ ndị ọkụ azụ abụọ, Simon na Andrew nwanne ya, ka ha na-awụnye ụgbọ ha na mmiri. Jesu wee sị ha, bịanụ so m n'azụ. M ga-eme ka unu bụrụ ndị na-akụta mmadụ dịka esi akụta azụ. Ngwa ngwa ha wee hapụ ihe niile ha ji egbu azụ soo ya. Mgbe ọ gatụkwuru n'ihu, ọ hụrụ ụmụnne abụọ, James na John, ụmụ Zebedi, ka ha nọ n'ụgbọ na-edozi ihe ha ji egbu azụ. Ngwa ngwa o wee kpọọ ha. Ha wee hapụ nna ha Zebedi n'ụgbọ ya na ndị ọrụ egoro ego, wee soo ya n'azụ. Jesu na ndị na-eso ụzọ ya wee bịaruo n'obodo Kapanọm. N'ụbọchị izu ike sonụ, Jesu banyere n'ụlọ nzukọ ha na-ezi ihe. Ụzọ o si akụzi nkụzi wee tụ ndị niile nụrụ onu ya n'anya, n'ihi na ọ na-ezi ha ihe ka onye nwere ike, ọ bụghị dị ka ndị ode akwụkwọ. Ozi ọma nke ose bụrụ ụwa.
ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Amen. Otu dị Jesu Kristi, dịka anyị kwuru na mmalite, tata bụ ụka oziọma Sunday of the Word of God, dịka Pope Francis si wee nye ntụziaka n'afọ 2019 Septemba 30 wee chọọ ka ọ bụrụ annual event nya ihe a ga na-eme kwa afọ ọbụla iji wee kpalitere anyị mkpa ọ dị inwe mmasị n'oziọma na Baịbụl, akwụkwọ nsọ. Ọ bụrụ jos na igori ya egodobe na shelf ebe a na-edobe akwụkwọ ma ọ kparị ya dobe na moto, kama na ọka a na-eme gịnị, a na-agụ ya agụ. Pope Francis mee ka anyị mata na oziọma dị ka, of course, na oziọma bụ okwu Chineke. Mgbe ọbụla anyị na-agụ ya ma ọ bụ a na-agụrụ anyị na-anụ ya, anyị ga na-amata na ọ bụ Chineke na-eme gịnị, na-agwa anyị okwu. Ana okwu ahụ dị n'akwụkwọ nsọ nọ ka love letter. Love gịnị? Letter. Maka na ọ bụrụ na gị na mmadụ dị na mma, ewedeelu gị ụdị leta afọ, ị ga na-enwe mmasị ị na-agụ ya, maka na onye ịfụrụ n'anya na-eme gịnị, na-ezidere ya. Ijugodo ihe niile ị ga na-achọ ka ị na-agụ, ka ị ghọta ife ọ na-agụ. And mgbe unu na-agụ ya, ọ na-ede, ị na-ede, unu na-agụ ya, unu na-aghọtawanye onwe unu a na-adịwanye na mma. Nọ ife ọ na-achọ ịgwa anyị, wee na-asị anyị na ọ dị mkpa mgbe niile ka anyị na-agụ ozi ọma. Of course, Jerome dị asọ sị na onye na-enwere ihe ọma maka akwụkwọ nsọ, na onye ahụ nwe ihe ọma maka onye Jesu Kristi. Maka Jesu Kristi Chukwu nwe mere mmadụ maka gịnị? Maka anyị. Andọ n'ime site na ya maka eji ekpughere anyị onye Chineke nna ma gịnị bụ. So na ọ dị mkpa na anyị ga na-agụ akwụkwọ nsọ, na-enwe mmasị ị na-egere ya. Anyị na-anya ife niile ụka na-eme gbadoro ụkwụ n'akwụkwọ nsọ, ma liturgy m ihe niile, ma sakrament, ivi na ekpere a na-ekpe, ọbụna dị rosary, fancha gbadoro ụkwụ na gịnị? Na akwụkwọ nsọ. Ọ bụrụ kịta na ị na-abịa ụka every Sunday, na-abịa ụka ụbọchị niile nke izu ụka, n'ime afọ ịtọ nke ụka, ịgụcha na akwụkwọ nsọ niile, ma ọ igechaga akwụkwọ nsọ niile from Genesis to gịnị? Revelation. Maka na ụka gaziri ya na everyday nwere ife ụka ga na-agwa gị si n'oziọma ndị a na-ahazi ya, na ife ọgụ nke mbụ na oziọma dị asọ, ma ọ bụ bọsọ ụka ife ọmụ nke mbụ, ife ọgụ nke abụọ na oziọma dị asọ nwere central message, okwu ozi ụka na-eme gịnị? Na-ezi. Tata anyị na-anya anya afụ na Jesu malitere, Jesu bụ okwu emere arụ, obinyere anyị, malitere ọrụ ya site n'ịgbasa ozi ọma afọ nke nyenwa na onwe ya bụ, wee na-asị ndị mmadụ the central message, chegharịa nọ anyị eze Enugu emego gịnị? Adịgo nso. So ife ọ na-akpọ ndị mmadụ bụ oku nchegharị na ime gịnị? Na iso nyanwa. Repent, believe the gospel, and then do what? Follow me. That's the central message. So o mere involve ime mmụọ mgbanwe na mmadụ echigharị, hapụ ebe ọ na-aga, mee gịnị? Sobezi onye na-agụ ya okwu. Ọ ife ụka na Jesu ji wee malite nkụzi ya n'ụbọchị tata. And ị na-anya nọọ ife a dị na ife oziọma, ma ife ọgụ nke abụọ na ife ọgụ nke mbụ agụrụ anyị n'ụbọchị tata. Anyị na-anya ife ọgụ nke mbụ, Prọfet Jona, Chineke kpọrọ ya oku wee sị ya n'obodo Ninive ha na-eme mpụ, gaa ka ị ga mee gịnị? Zie ha oziọma na chi na-achọ ime gịnị? Iji efife wee ji ife na-achọ imebi. Jona wee pụọ wee jezie ndị Ninive sị ha nsogbu mee gịnị? Agwọ nọ na gịnị? Na akịrịka. Chegharịanụ. Anaeze eluigwe
adịgo nso. Ndị Ninive nụ mkpu akwa na ozi Jona dịrị ha mee gịnị? Chegharịa, gbuo ntụ, budo ọnụ, ma mmadụ ma atụrụ ma ife niile dị na ya. Chineke n'anya kafasu wee agwa wee mee gịnị? Wee chegharịa n'ife ọ chọrọ, mbibi. Ịma na a na-ekwu na Chineke dị, ọ naghị eme mgbanwe, mana the actual thing men bụ na ọ bụrụ na o nwere pira ji ụlọ, o wee na-achọ ntibu ka ụlọ mbụ kolapsụọ, nya bụ ijidere ife otu a, asị na aka gị na-abendizikwa na ọ bụrụ na aka pụọ na ọ ga-ada. Mmadụ gwa gị uche gị chighata azụ iwe jidekwa aka gị ọfụma, ọ kwụsị ime gịnị? Everything nwere consequence. Ime nke a ọ dị mma, ime nke ome gịnị? Ọ dị njọ. So it's not that na Chineke chegharịrị, kama na ọ bụ na ife aha aka eme ha, ma ọ bụ na ha emeghị ife afọ ka ha meziri ife Chineke chọrọ, ife afọ emelọ gịnị? Emelọzi. And ofu ihe a ka a na-agwa anyị. Ife ọgụ nke abụọ Pọl dị ọsọ wee na-asị anyị na oge adịrọzikwa, na ọkwa eme ngwa ngwa eme gịnị? Emeghara ọdachi. Eme ngwa ngwa emeghara ọdachi. Ọnọkịta ka ịbịa ka the worst, one of the worst disease a na-ekwu bụ kansa. Ewee na-asị na ọ bụrụ na afọ ya n'oge, ọkwa ya afọ ya n'oge na-enwere ike ịgbanahụ ife ọghọm na-eso ya, na ọkwa ya onye ọya kpatara ndị dọkịta ma ndị ahụike ji wee na-asị afọ ọbụla gba mbọ ga-eme gịnị? Ga-anyocha onwe gị, ka ọ ga-abụ onwe nke afọ n'oge ka eme gịnị? Ka agbachibi ya n'oge. Ọ ife Pọl dị asọ na-egwe anyị n'ife ọgụ nke abụọ wee sị ya n'oge adịrọzi, n'ụwa anyị nọ n'ime ya na-eme gịnị? Na-eme ngafe. Ahapụkwa na ife ị nwere ike ime taata ka ọ dịbe echi, maka na echi emego gịnị? Echi eteka. Aje na were aka na-agbọjide ife nke ụwa a, o wee wefughị anya n'ife nke gịnị? Ife nke n'igwe. Ịma mgbe ahụ anyị nọ n'ụmụazụ, a na-akọrọ anyị akụkọ mbe na eghu, ọkwa ya? Mbe na eghu ha na-eji ata ihe, ha wee baa n'ime ebe akwụ dị, ọnụ mpio ka ha si wee baa, wee jee wee na-ata akwụ. Mbe bụrụ onye ahụ, ọ taa o jee na mpio nene ma afọ ya gazikwa. Egwu ebulu tugo egwu ebulu egwu ahụ akpọrọ ya, o wee fụ akwụ na o mere gịnị? Ọ fụgo akwụ wee tabịa, kama ọ ga-adọ n'ite ya mee gịnị? Adọrọ n'afọ. O wee tabadeten ka a na-azụ na-atị ya. Onye nwe akwụ wee tie isi wee bata na mberede. Mbe na-eje na-enene afọ ya ma ọ ya agakwa emeghara pịa mbe tie isi na mpio mee gịnị? Fiom. Egwu gbarazi ya bịa tie isi gaa afọ agaghị. Akpara egwu gbuo ya wee mere ofe akwụ. Ọkwa n'ife Pọl dị asọ na-agwa anyị, iji n'aka na-agbọjide ife nke ụwa a, o wee wepụghị anya na ihe gịnị? Ihe nke n'igwe. Maka na ife nke ụwa a na-eme gịnị? Na-agafe agafe. Ụwa bụ eme gịnị? Ejeta agala. O nwere ebe ife ụwa ya adịrị ụwa, anyị gba aka wee bịa, anyị agba aka wee mee gịnị? Wee na ife Pọl na-adọ anyị aka na ntị. Ozi ọma dị asọ wee gwa anyị ka ndị izizi Jesu kpọrọ oku, ka o si akpọ anyị site n'ozi ọma ya n'ụbọchị taata si wee za Peter, Simon na Andrew, James na gịnị? Na John. Fa nwere aka ọrụ, fa nọ na-alụrụ onwe fa ọrụ ịkụ azụ. Jesu gafeta Andrew na Simon fụ ha, sị ha ngwa bịanụ, aga m emezi unu ka unu hapụ ịbụzi ndị na-akụ azụ, kama ka unu bụ ndị na-akụ mmadụ dịka esi eme gịnị? Ka esi akụ azụ. Asịfa hapụ ụgbọ ha na ife niile eme gịnị? Sobe Jesu. Jesu pụtakwa afụkwa James na John, ụmụ Zebedi, ha na nna ha nọkwa na ndị ha yara na-alụrụ fa ọrụ. Jesu sị ha ngwa sobenụ m. Fa hapụ nna ha, hapụ ndị ọrụ egoro ma ụgbọ ha mee gịnị? Sobe Jesu. Ndị a isi adị ha mma? Isi adị ha mma? Bụ na ị na-abịa morning mass, ị ga-ama na n'ime on Thursday
ka Jesu mere ụdị ife a ụmụnne ya si na isi adịghị ya mma o jecha nkụzi gwọcha ndị ọya bata na be ya na ụmụazụ ya ka ha zuo ike ndị mmadụ jukwa o bidokwa meekwa ife ọ na-eme ụmụnne ya ndị ezinụlọ je gbakọ ka akpụfụta ya na isi emegheni isi agbaka ha ya. Ọ bụrụ na ị na-eso Jesu o nwere ụdị agwa ị ga na-akpa, o nwere ụdị ife ị ga na-eme ndị mmadụ asị na isi adịrọ gị mma, like bọs oyi ya na-atụ kịta ndị mmadụ eburu ya na-eje ụlọ ụka. A na-asị na ị nwere ike ịnọ Jos nene ife a na TV, ọ bụ ije hụ ụlọ ụka tata enigwe eme gịnị? Enwe ife mmadụ mere gị inecha ya anya mmadụ na-asị na ọ bụrụ nya na ya agaghị ekwe si ya hapụ ife afọ just for the sake of God. O nwere ife ọ bụ edunyegoro m ya Chukwu si mgbe ọ na ị na-akọ maka Chukwu ịmachakwa n'ife ọ Chukwu ka ị ya emegide nwụọ. Mana ihe ị na-ene anya bụrụ ife nke ụwa nọ ife nke gịnị? Ife nke eluigwe. Peter, Simon na Andrew, James na John hapụrụ ife nke ụwa wee sobe Jesu, mana tata anyị na-ahapụ Jesu na-eme gịnị? Na-eso ife nke ụwa. Ọkwọ ya ka Mark dị asọ na-agwa anyị ka ndị a si wee zuo oku na otu anyị kwesịrị ị na-asị na-azụ oku. Anyị na-anya na Ninive na ndị ụmụazụ akpọrọ ife pụtara ife na ọzụzụ oku fa dị ụzọ ihe na-atọ. Ọ dị immediate, akpọrọ fa ozugbo ha mee gịnị? Fa sobe, fa echebe ha ka ọ dịbe echi. Nke ịbụọ bụ na generosity mmadụ hapụrụ ife o ji were eri nri wee sobe Jesu, o mere gịnị? Ọ bụrụ obere ife. Ndị Ninive kwụrụ ọnụ hapụ ife oriri na ọṅụṅụ fasikọrọ wee mebe ọpịpịa maka onye? Maka Jesu. And then breaking away from the past. Nya bụ onye na-agaba otu a ịkpọ ya ọtọ ọnụ agaba ụzọ ọzọ. Ife ndị Ninive mere, ife ụmụazụ mere, ife aka a na-atụ anya na anyị ga na-eme anyị na-anụ okwu Chineke. Ọ bụrụ ihe eji philosophy na logic were eme. Foolishness in the eyes of God or in the eyes of the world bụ wisdom n'anya Chukwu. Mana wisdom n'anya Chukwu adịghị make sense n'ihe ndị nke mmadụ, mana the wisdom of God is best than the wisdom of the world. Amamife Chineke karịrị amamife nke ụwa. So ụmụnne nna Chineke, tata a na-echetara anyị mkpa ọ dị ịkọmiti onwe anyị n'ige ntị, ị na-agụ na ị na-ahapụ ozi ọma akwụkwọ nsọ, ife ede na akwụkwọ nsọ ka ọ na-emetụta anyị na ndụ anyị, were ya mmeri n'ụbọchị ka yọọ Chukwu maka amara na nkachite obi, courage, iji wee na-ege ntị n'okwu Chineke and iji wee na-erespond n'okwu Chineke, iji wee sobia dịka ụmụazụ si wee sobia n'ụbọchị tata ka anyị wee nwee ike nweta nzọpụta. One last thing bụ na ọ bụrụ na ị hapụ okwu Chineke ka o metụta gị, onye atọghatara ome gịnị? Ga-atọghata ndị ọzọ. Ọ ya ka o ji so ụmụazụ gaa n'ụwa niile gbasara ife niile ekere eke gịnị? Ozi ọma. So na ọ bụrụ na ị hapụ okwu Chukwu ọ tọghata gị, ị ga-enwe ike ịtọghata ndị ọzọ. Mana ọ bụrụ na ị kpọchie obi gị, ịma mmadụ one ị ga-deprive the privilege ịmata ịfụnanya Chineke. Jona ziri ndị ozi fachegharịa. Ọ bụrụ na Jona ejere ozi afọ, ndị Ninive niile ịma asị na o buru ibu, fa niile aka eme gịnị? Aka anwụ maka ekweghị ekwe ofu onye Jona. And unu maka Jona si wee jezi n'ikpeazụ, all by fire by force. Ụmụazụ anyị na-enwe aṅụrị ozi ọma tata, mana ọ maka ụmụazụ kwetara wee sobe Jesu ka anyị ji wee nọrọ ebe a taa, maka na o si n'aka fere akụ wee mee gịnị? Wee ruo anyị aka. Maka na ofu onye Igbo ka a na-ajụ gịnị bụ ndụ ebe ebe, ọ sị na ihe n'isi ndụ ebe ebe bụ onye amụtara ome gịnị? Ọmụta onye ọzọ. So Chineke amụtago anyị site na baptizim. Anyị ga-agba mbọ site n'omume anyị na okwu ọnụ anyị
ka anyị mụta ndị ọzọ maka nzọpụta anyị na nzọpụta mmadụ niile site na Kristi onyenwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwuta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwerenụ. Ka Chineke na-akpọ anyị oku taata ige ntị n'okwu ozi ọma, wee nwee nchegharị, wee sobe ya. Ka anyị were okwukwe anyị nwee na ya bụ Jesu onye kpọgoro anyị oku site na mmiri baptizim anyị na-eso, wee yọọ ya maka mkpa dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịtọ welite ọnụ ha kpee ekpere na ayọ n'afọ anyị niile. Iwe na anyị nụrụ arịrịọ anyị. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị anyị na-echeta na aja misa ezumike mkpụrụ obi Emmanuel Okeke, anyị ayọ biko dị nwe na anyị. Odudu nke Chineke na nchekwaba ya n'isi Chibuzo Nweke na ezinụlọ ya, anyị ayọ biko dị nwe na anyị. Ncheta ọmụmụ nke Lady Tina Nnadi, anyị arịọ biko dị nwe na anyị. Ka anyị tinyezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Chineke nna pụrụ m ife niile, nye anyị gracia gị na mmụọ gị iji wee na-enwe mmasị maka ozi ọma gị na ndụ anyị. Nụrụ na ekpere na arịrịọ ka anyị bụ ụmụ gị na-ebuta n'iru gị. Gọzie ezinụlọ anyị dị iche iche, gọzie mba anyị na-agba. Meere anyị ihe niile ka anyị ji ume na-arịọ gị site na Kristi dị nwe na anyị. Amen.
na ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ga-asọ Chineke dị ike niile ịnara nụ. Onye nwe anyị, biko mee ka onyinye ndị a bụrụ ihe ga-asọ gị ịnaranụ. Mekwa ka aja anyị na-achụ doo anyị asọ, bịa wetara anyị nzọpụta site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu. Na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, edo ụwa atọ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'obe ya na mbilite na ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke wetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe, na-etebego oge niile n'ukwe na egbe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọpụta onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ọkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite na ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite na ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ,
kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị, biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ka anyị were ekpere n'ịzọpụta kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, ka o tozuo afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ga dịka anyị si gbaghara mmefere anyị, ekwela ka anyị kwenye na ndanye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị na-arịọ gị, o Osebụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a gbaghara anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nso na-atọ ya maka mbịaghachi ka nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi edukọrọ ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana ya na njọ anyị, kama enekwasị ya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị be dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. na-ediwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa,
ha nwere isi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwanụ edosi nke ịbata n'ụlọ akwụla asọsọ na mkpụrụ obi nke adịrị ka ha na ọbara Kristi kwụba ruo na ndụ ebe ebe.
Ka anyị rịọ arịrịọ. Chineke dị ike niile, biko mee ka amara gị nke na-enye ndụ na-edu anyị, ka anyị wee ṅụrịa n'onyinye gị oge niile, site na Kristi dị nwe n'anyị. Ka anyị nọdụ anyị. Otodiri Jesu. Otodiri Jesu. Second collection. Anụrụ m niile eme mma, anụrụ m niile agwọ ọrịa, anyị nụrụ nọ n'ịbụ eziokwu, anyị bịara ọ bụrụ eziokwu. Chukwu dị mma, Chukwu dị mma, Chukwu dị mma, dị mma, onye nwe m dị mma. Anụrụ m niile eme mma, anụrụ m niile agwọ ọrịa, anyị nụrụ nọ n'ịbụ n'eziokwu, anyị bịara ọ bụrụ eziokwu. Dị mma, dị mma, dị mma, dị mma, dị mma, onye nwe anyị. Ma ka anyị bulie aha ya elu, onye na-eme mma ka ọ bụ. Ka anyị bulie aha ya elu, o kwere nkwa mee ya ka ọ bụ. Onye na-eme mma ka ọ bụ. Anyị bulie aha ya elu, o kwere nkwa. Otodiri Jesu. Ka anyị kelee Chukwu ọzọ maka ihe ọma ndị o megere anyị. Ọ kọntinuru na-eme. Ahụrụ m dachi na ụfọdụ n'ime anyị alọbatakwala today. Ahụrụ m ọkaibe ebe a. Anyị ga na-continue kwe na-pray to God for a lot of us gara nọkwa na Nigeria. Anyị na-ahụ ebe ka Chukwu duo ha, chekwa ha, dulatakwa ha ebe a to be with us. In Jesus' mighty name we pray. This is a parish announcement. We have exposition of the Blessed Sacrament every Thursday in our church from 4 to 7 p.m. Come, let us adore him. We need volunteers to participate and to lead prayers in English. We have been made aware of some scammers who are testing parishioners under the name of Father Jose. Please do not respond to these messages. Spread the word so that no one falls into this scam. We have noted that some children have been pulling at the metal cross decor on our front doors and playing with the outside elevator doors. We just recently had the elevator doors fixed, and its functioning is very important to our handicapped parishioners. Parents, please be mindful of this to ensure safety and integrity of the parish. Let us take care of our church and community.
There will be a confirmation parent meeting for level 7 and teens, Monday, January 22nd at 7 p.m. in the church basement. Otori Jesu. Biko, last Sunday, I kwuru the flight of the Holy Family into Egypt. I need every year. As usual, I gave me at the last Sunday of February this year. So, dika our PRO announced in our forum, I chogi bide n'oge were na collect donations. Una marano tiny shemia. Usually the money I need to spend need to entertain our visitors. I need to invite people from outside the parish and other parishes not around, especially Igbo communities in the Ozona around. And Habia, we usually entertain them. The bishop usually will celebrate the Mass, and Father Cosmos is on that. So, because today, I give the ask for donations and pledges. So, our financial secretary, Mr. Tony Obase, and our PRO, now, and also members of the ESCO Bikono, can go around now, ask for donations from members. So, I give the Nisio Teenager, but can be the Bende Quayano. So, because Onya Ola, Gawa, the Oga Naikwano from. So, because can I be the Bino? Can I be the Bino? Because play Jerai or donate him when he can get Jimmy flight, yeah, the good. Usually, we Bishop Obia and when I engineer some pocket in Ojikwala. So, let us have that at the back of our minds. So, take it. Okay. That's Naiku Anofro, the Grand Knight, $500. Elonyeni and Uche, Dr. Uche, Okonkwo's family. Because Koanaka. Okay, so Amamonyo Zonoga, can put the Nweke family, this in front. Thank you. The Nade family. Tina, Natoni. Satoni. $100. Sir, lady. And Lola. Omekozue family. 100. Chika. Chika did be 100. Sister Anne and Solomon, $100. Lady Former and family. Letter. Okay, that's fine. Okay, I think I'm a gazu. Oh, also, Obatobie and family. 150. Sunshine. 100. Sunshine. Odumwa Neriak. Na de Nnas. Okay. Ochosimkwo. Okay.
All right. $200. Kevin na Lolo Ngozi. Kevin na Lolo Ngozi. $150. Lady Teresa. 50. Papa Mike ene na family. 50. Dr. Uche. That's Dr. Uche Duru. 100. Ada na Stanley. Yes. Ada na Stanley nwa ko. Elebe Ada na owe onye mhu ade. Oh, okay. I want to go ya there. Okay, so we will come back to her. Satoni nyere maka ni eba. Okay. 100. Elonye ọzọ na there. Okay. 150. Our PRO go Ezema na Lole. Okay. That's. Thank you. Anonymous. I am at quite good. Yeah. 150. The Obasis. Dr. Moza. Okay. That's okay. Mwako. That's Sir Mwako and let. 3 cases of Guinness. Nze na lolo. 200. Nze na lolo. Yes. Biko ana mekele anyị niile. This donation, the pledges and donations will continue online and from next Sunday. So the PRO and Financial Secretary, I get you seek a list here. I get publish here on our platform so that in the here, because everybody will have to contribute something because this is what we do together. So onya ola dri ready. When on the na church today, when they come, we will do this again next Sunday, and we can continue to do that online also. So because Financial Secretary in collaboration with